Hello? Hello, woman of God. Hello. Good afternoon. Oh, good afternoon, brother. Eche m na ị sị na e nwere prayer by 4. So, anọghị m n'ụlọ ụka kịta. Kee side ị nọ? Bịa n'ukwu mango ahụ dị n'azụ ụlọ ụka. Okay. I'm almost there now. Ee, bịa n'ebe ana m ene gị anya afụrụ m kịta ka ị na-abịa. Joshua Emmanuel. O Mezaya m o, o Mezaya m o, onye ọma. O Mezaya m o, ei, o Mezaya m o, onye ọma. Onye mmụọ kwụ n'ọnụ ụzọ ebata ebata e. Onye mmụọ kwụ n'ọnụ ụzọ ebata ebata e. Jehova Emmanuel. Yehoshua, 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 Yehoshua. Yehoshua, Yehoshua, Yehoshua. Yehoshua, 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 Yehoshua. According to the book of Zechariah, in the name of Jesus, amen. It is well with you. It is well with you. I say it is well with you. Mmụọ Chineke mepere m anya. I were aga n'ihe mmụọ were agwa n'ụdị m. N'ọgụ ụdị m. Nwa cool down. Jiri nwayọọ jie brake. Woman of God nọ n'ihu. You be blessed. Ọ bụrụ na ị nụọ m, you be blessed. Ị love m, you will be blessed. Cool down. M na-emerụ mma. Woman of God. Forget woman of God o. Ogbugbo stand m amahụ. Ama m doggy. Ama m missionary. Ama m obi style. You came to pray. Ama m cobra style. M na-enyecha ha ncha. Don't worry. Woman of God. Man of God, o nwere ka ife asị. Man of God. Ife ife mmụọ nsọ si gị gwa m. Ife a abụrọ ife mmụọ nsọ si gị gwa m. Man of God. Man of God, o nwere ka o si eme m n'ahụ. Jehoshua Emmanuel. Jehoshua Emmanuel. Jehoshua Emmanuel. Man of God. Jehoshua Man Emmanuel. of God. Jehoshua Ọbịa Emmanuel. m n'ahụ. Ọbịa m n'ahụ. Mma anyụkwa. Mma anyụkwa. Mma o nwere ka o si eme m n'ahụ. Cool down. O nwere. Mma anyụkwa. Mma anyụkwa. Hey. Mma anyụkwa. Nwa jiri Mma nwayọọ. anyụkwa. Mma anyụkwa. Chelu, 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 Mma anyụkwa. chelu, chelu. Ace, I see you guys. Afọ mụ na ebu m na-eme kasị. Chelu, chelu. So woman of God, otu a ka i si eme. Woman of God ejide nkịta. Otu a ka i si eme. Wụda, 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 wụda. Ejekwa ndị chọọchị Wụda, wụda. Ma ejekwa ndị chọọchị Wụda, wụda. Gbanyụọ, gbanyụọ. Ndị chọọchị niile mma gwa ha. Biko, ọ mba ife iche, ife anyị na-eme. Ha ife iche. Ọ ekpere ka m na-ekpere ya. Asị. Deliverance ka m na-enye. Ị fụchaghị ya ọfụma. Okay, deliverance ka ị na-eme wee na-emetụsị ya aka na-eme ya. Ike ele n'anya ọfụma nwa. Okay, afụrụ m nna. Kedu ife ị fụrụ? Eh? O nwere ife ị fụrụ? Afụrụ m gị. Ọ deliverance ka m na-eme n'elu nụ. Ife na ya, ọ deliverance. Ọ deliverance. Ee, According to book of Jeroboam. Gị na ya wee na-eme. According to book of Jeroboam, ka esi eme na akwụkwọ agba ochie. Mma akọrọ ha nụ. Biko nụnụ nwa.